Hello. Unanogwe. Ibu sirunu. Nenebe na ama egwuregwu. Nenebe na ama egwuregwu. Apịkwa n'aka na bọtịn ahụ. Ama egwuregwu atọ ihe amụta ebe. Ahụ Chief Ugochukwu Boniface Nwiwu Ugogbuzu Ọchake nke izi na Kabusa Kingdom. Na Kabusa Kingdom. Ugogbuzu Ọchake ke ngalaba isi n'ala Igbo. Esi m ngalaba Imo steeti wee bịa. Ebe n'Imo steeti ka isi? Esi m ahụ m nwa afọ Isiala Mba n'Ogiri Ụmụdoro Arọ Ugirinna. Ugirinna ke aha ezinna gị? Aha ezinna m ndị nga nwe iwu. Ndị nga nwe iwu. Esi m na nwe iwu family wee bịa. Bịa na egwuregwu. Ile anyị ga-ahụ na Naịjirịa na-agba aghara. A na-eme ekwere m na Naịjirịa. M na-ajụ, ọ ga-adị mma na a haziri ala Naịjirịa, hazie omenala jikwa Naịjirịa akpọrọ constitution, hazie ya anya ọfụma ka ọ na asị na ndị ọbụla ka ịwapụ onwe ha, ndị Biafra, ndị Oduduwa were? Ihu etu ihe si wee dị, ọ bụ na ọ ga-ekwu ụmụnne m ndị Awụsa na ndị Fulani anyị na ha nụkọrọ ma ndị Yoruba, ọ bụ na ọ ga-ekwu anyị mee anyị etikọ aka ọnụ bulie obodo anyị wụ Naịjirịa elu. Maka echetara m mgbe m dị ntakịrị, ọ na-awụ ego obodo oyibo ga ala bekee gụchaa akwụkwọ ọ lata nga ọrụmọrụ. Mgbe ahụ mpụ na aghụghọ adịghị, ego ndị bekee wụkwanụ dọla ma pound sterling. $1 wụ 75 kobo, 1 pound sterling, $1 wụ 65 kobo, 1 pound sterling wụ 75 kobo. Emegide ụmụnne m ndị Hausa na ndị Fulani na ndị Yoruba ya jizi eziokwu wee gwa anyị, ọ bụrụ sọsọ anyị nwawa ụmụaka Igbo na-akpakọ na-arụkọ na-edozi obodo. Anyị dozicha obodo, ha rigoro n'elu si na ha ga na-achị, ha chịkwa na ha emewe anyị ọchịchị nchigbu. Anyị wee sị mba, na ọ bụ na ha achọkwanụ ka ọchịchị rute anyị aka ma ọ ka a na-achịkọ ya ọnụ. Etu ọnwụ na-eshi wee bata eke ọchịchị ahụ ọnụ, zuoro onye ọnwụna, zuoro onye ukwu, zuoro onye nta. Ọ ka mma na onye ọnwụna gbasara, Biafra agawanụ, ndị Yoruba Oduduwa agawanụ, ndị Awụsa ha chi wụrụ Naịjirịa ha wụrụ gawa. Ihe adị mma maka a na-awụ, ọ na-ewute m na ọ na-awụ enweghị obodo na-enweghị ihe Chineke ji wee nye ha ga-eji rie nne nọ n'ana. Chineke nyere ndị Naija Delta na ndị Igbo ọyị sai were riri mee, anyị na-akọkwa ugbo. Chineke nyekwere ndị ugwu goldu, nye ha tin, nye ha tantalite, nye ha britmet, nye ha silva, ihe niile, nye ha kọpa nke wụ na Zamfara ha ji kọpa. Mana ọ na-ewute m ha bịa ha nwawu ndị ala ji ha na-eri ilegal, ha richa ilegal. Ịnụ na Boko Haram jere ebe a je kapịchọ, ọ wụrụ ebe goldu na tantalite nọ, ofe ala aji akpọrọgo ha kapịcha ebe a na-eriri ya. Mana ọ wụrụ ọhịa ịnụ na South East na Niger Delta, ọ wụrụ national cake. So ọ ga-akakwa mma na ha mepekwere nke ha ahụ ka ọ wụrụkwa national cake, ha erizina ya ilegal, na ọ dịkwanụ mma na mmegbu ka ha na-emegbu ndị ọzọ wụ ndị Igbo. Na mmegbu ka ha na-emegbu ya, dịka m si jụọ gị na mbụ nwekwa ikwuru n'isi mbụ esi na ndị emechacha ọchịchị na ọchịchị bụ mma na mbụ, mana kịta si na ndị Awụsa na ndị Yoruba na ndị Fulani na-achị ya ọchịchị nchigbu. Ọ pụtara na ndị Igbo esoghị na-achịkwa ọchịchị nchigbu a ka ọ naanị ndị a na-achịgbu anyị? Maka atagbu eburu ọkụkọ, atakwa ọkụkọ bụrụ ma ya gba n'anwụ ju ya, mana eji azụ akwachi ọnụ oke. Biko ịma na onye ọwụna pụtara ihe nchigbu ebidokwanụ taa. O bidoro since 1950, 60, 67. Eleta anya asọ ọchịchị nchigbu a na ya achọzi ya ka anyị dọkaralawa onwe anyị, ha bịa lụso anyị ọgụ, gaa tọrọ ndị mba ọzọ ashị, ha bịa gbube anyị, tụkwuoro ụmụnna anyị ashị anyị na ha na-ekwekọta n'ofu ihe wu ndị nụkwana anyị nso, ma ndị Benue, ma ndị Plateau, ma ndị Kaduna, ma ndị Kogi. Ha bịa gbube anyị, ha egbucha anyị ewere n'onwe anyị na anyị wụ ndị emerigoro emeri, maka ha sị anyị no victory no vanquish. Mana anyị ekweta ewere na anyị wụ ndị emeriri emeri, je kpaa anyị n'azụ, nye anyị oche azụ. Mana nsogbu adị, oche azụ ha nyekwara ha nwa ji obu oche ihu, anyị nwa bụkwa oche azụ pụtakwa, anyị emekwa ihe dị ihu, ha na-amụrụkwa n'aka anyị. Nwa kọbọ ha nyere anyị were ya bụ ụba zụchikwa Naịjirịa niile, zụkwara ha akwa nye ha ha na-eyi, mekwa ha amara ihe.
ịnechakwa enwekwara ndị ugwu nụcha n'ime ahịa a na-asụzi Igbo anyị zụrụ ha bịa ha asa ahụ ọfụma dịkwa ka ndị be anyị zụrụ ha so ị na-anya ọ ga-aka mma ndị Igbo a na-emegbu anyị emegbu maka enwe ebe dị mma ekwesịrị inye onye Igbo ọ ga-arụ ọrụ ọfụma ọkara ha mma na ha were anya onye Awụsa ma onye Fulani ma onye Yoruba ya chịba ha gaa ebe ahụ ihe ha ga na-eme ka ha gwụ iwe n'akpa ha ọkwa sọsọ ụmụaka Igbo ndị na-awụ ha pụta onye nwa Igbo pụta na mba ọ kpata ego na mba onye Igbo nụrụ n'ugwu Awụsa nụrụ ihe dịka Kaduna ma Lagos ọ bụ ụzọ kpata ego ọhụrụ dị a ọrụ ụlọ elu rụọ n'ala bifo gbadata be nna ya bịa rụọ so ha emega ya jọọ mara ihe ndị nke kịta ụzọ onye kpata ya ebu ụzọ nazi ebe nna ya jee dobe ịghọtaghị akụrụ na amara onye kpara ya akụrụ ụlọ Igbo n'ama egwuregwu amara onye kụrụ ya. Afọ m bụ Chief Ikechukwu Ugwene. Ife eji wee malụ m bụ mmiri na-ezoro ọra nke izizi akebe ugwu ọkụ na anọ. Ịbịa na ama egwuregwu biko kedu ngalaba na ọnụmara n'okpuru ọchịchị si n'ala Igbo? Mụ bụ onye Nkanụ, abụ onye Enugu steeti. Abịa n'ime Enugu steeti abụ onye Nkanụ West Local Government Area of Enugu steeti. Abịa n'ime Nkanụ West Local Government Area of Enugu steeti abụ m onye akebe ugwu ọka na anọ. N'ime akebe ugwu ọka na anọ abụ onye amega na jokwu ụja na-efu n'ime Enugu Owerri. Ka mma na hazi iwu jikọrọ Naijiria, akwụkwọ iwu jikọrọ Naijiria, ịhazi akwụkwọ iwu jikọrọ Naijiria ka mma na ekewasịrị obodo a ka onye ọlala maka nke ichere ya ka mma. Nwanne eshikwa m kwuo nke bụ obu m ọkwa nke bụ obu m bụ isi m kwuo eshikwa m kwuo nke bụ obu m ashịngị ọ bụ ka ọ he gigiri ihe dị na Naijiria bịaghachi anyị nawa na ya wehebe anyị na-ejere ọka kwa mma na anyị chenụrụ ka e kwuo gị oyi degị ọmụ ya ọma edemeri na ya anaghị eji anụ anyị tekwu ka ejigiro ndị ọzọ jigiro na-emegbu anyị ihe mere anyị ghara na ha kpandere anyị ma ndị Yoruba ọmụ ma ndị ọmụ ịkpọchara akwa ma ndị Awụsa ma ihe niile ha emewe anyị nchụjọrọ na ihe anya ekpo anyị na-egitekwe ka anyị anyị chinakwa dị prezidenti ọ bụ dokwa ụbọchị echekwa na anyị na-ekewe anyị ekewe na ọ bụrụ anyị ekewekwu na ya ga-etukwu anyị akpa dee ihe konstitushọn ewee ya na-akpọ rotation ndị Awụsa chịkwa Yoruba achịọ Igbo achịọ bụ ka a ji eme na mbụ na ihe anyị mamara na anyị were Nnamdi Azikiwe wee wepọfụma were owo and ewere agbakọta fọdụwa anyị akpọ 1963 ihe ekwu 1963 ọmụ anyị mekpoghe n'ọzọ na anyị na-amakwa ha ọwa na ha awogbughe anyị bụ ndị awogburu awogbughe anyị dekwukwuru ha chigbugibiri edebe anyị kooru anyị niile ha gigbere na Enugu steeti be anyị a were ego kooru anyị rụzọrọ Naijiria niile ha para ego Grand Premier ha egi n'ugwu Awụsa ori ka ego gwụrụ abịachi anyị akpụ ya bịa nawa na anyị ejewe na anyị na ha na-etupu anyị kpa ha eji anyị prezident anyị achịwa gitekwu ka eji gite achịgo na anyị na-anawa onye ọbụla anawa jue mgbe ọma na ọ bụla anyị ga-achịgodo Engineer Chief Ugochukwu Gabriel Nwoked. Engineer Chief Ugochukwu Gabriel Nwoked. Ogbuefi Ezugo Ọzọ nke izizi na Ọzọbụrụ. Ogbuefi Ezugo Ọzọ nke izizi na Ọzọbụrụ. Ọ bụ nwanne Bishop wụrụ nwanne Agbalanze na Ọzọbụrụ Chief Kenneth Ifekodo otu aka ọ dị. Ịbịa na ama egwuregwu biko isi n'Ọzọbụrụ. Otu aka ọ dị. Ọzọbụrụ ke local gọọmenti ọ nọ n'ime. Ọzọbụrụ ekwusigoro gọọmenti. Ọzọbụrụ ekwusigoro gọọmenti Anambra steeti. Ịbịa na ama egwuregwu Naijiria na-agba kịtịkịtị n'ihi na nzọrọ dị iche iche. Ọ ga-amasị m ịjụ gị nke dị ka nke a. Ọ ga-amasị gị na elebara iwu jikọrọ Naijiria ọ na-akpọrọ constitution ileba ya anya ka ọ bụ na a sị na ndị ụfọdụ chọrọ ikewapụ ha ekewapụ dịka Oduduwa kewapụ Biafra kewapụ na Naijiria ke nke ọ dị ka ọ ga-aka mma na-eme? Asụkọ m kwuo ife na-afọ ife do 4 months not 3 months not 2 months sike ụwazi obodo a anyị nwe ndị Biafra ka anyị nọrọ onwe anyị onye na-agbakọta ife ka FCT awa Abuja ọgbarụrụ kaadị ka anyị si na-eje obodo oyibo onye Yoruba na-agbakọta ife ka Abuja ọgbarụrụ kaadị ka anyị si na-eje obodo oyibo onye ọbụla nọrọ onwe ka udo dị ka anyị nwere onwe anyị totekwana ekwuwere okwu a n'anya ada ọ bụrụ ife taa so ka ekewa obodo a. Ya bụ Maazị Okechukwu Nwosu. Maazị Okechukwu Nwosu ke ngalaba na ọnụmara n'okpuru ọchịchị si n'ala Igbo? Anambra steeti. Ebe na Anambra steeti
Nnewi North. Ebe na Nnewi. Otolo. N'Otolo ebe n'Imo ka aha ezi ama nna gị. Obi n'Otolo. Obi n'Otolo ịbịa na ama egwuregwu biko ka m jụọ gị nke dị ka nke a. Mgbe ahụ n'Otokwa ịgọrọta akara. Ịgọrọta akara. Ka m jụọ ọgọzọ dị ka ibe ya. Ịma ile anya na Naịjirịa ugbu ọ dị ka ala na-agba kata. Ọ ga-amasị gị ka a sị na ehazigharị iwu jikọrọ ala Naịjirịa na-akpọ constitution ka na asị na ndị ụfọdụ kewara onwe ha dịka Biafra nke ọ dị ka ọ ga-amasị gị nke ka mma Na sikewa na ka ehi jikwo nke onye ya nọrọ onwe ke onye ọla nọrọ onwe ya. Ahaneze ahamu Francis Duru chief eji aga mba one of Osuama biko mgbe metụrụ unu n'obi lewe ama egwuregwu 247 maka ọgadị lewe ama egwuregwu 247 ka ọ dịrị gị mma ka ọ dịrị ụwa gị mma ka ọ dịrị ụmụ gị mma ama egwu 247 buru gawa jide ka iji ka m jikwe ka m ji ya dịkwara ụlọ mma. Abamba Azubike onye Ifeonu ke ngalaba isi n'ala Igbo esi m Anambra ebe na Anambra State esi m Agụata ebe n'ime Agụata esi m Ezinifite ka ebe ịwụ ama ezighị aha ezi ama ekwuru Umuobi ọ ga-aka mma na ahazigharịrị iwu na iwu jikọrọ ala Naịjirịa a na-akpọ constitution ka ọ bụ na ndị Igbo nwere onwe ha dịka Biafra wee pụọ ka nke ọ dịka ya ka mma ya mere ugbu a dịka ile anyị ga-ahụrụ wara gbakọtakọta ugbu a ka nke ọ dịka ya ka mma. Nwanne m nwoke asị nkwe ma onye kwuo onye nwere ekwu chi ya ịhazi obodo a maka ihe m ji esi ịhazi obodo a ahazi oyi adị mma mana nke ndị ya hazi ya ọ bụ otu ndị ahụ ka ya edinye mụ na gị so ka m si efe ya karụ mma na ine anya efu na ndị ọbụla chọrọ ịna ndị fani chọrọ ịna ha zụra chọrọ ịna denụ ndị Igbo ụmụ nwanne m anyị chọkwara ịna bikọs esi ka edi ibe mmadụ eji ikwe ndị isi awụ ndị isi okenye anyị ndị ya eji ebe ahụ akọba ife ọzọ so ọ ka mma na-ekewa eji nwaanyị kewa otu efe a si eme na ana m enene ihe ndị Yoruba na-eme ka ha si protest na-agbagharị nweghị onye na-ajụ ha esi nweghị onye na-atụ ha nweghị onye na-polisi na-agba ha egbe so osisi otu ahụ ma eji nwaanyị kewa onye ọnwụ na anọrọ ya ọ naghị ahụkwa gị n'ebe ị nọ nchọ ịnọkwa Abuja nọrọ Abuja ịchọ na Lagos nọ Lagos ọ bụzi visa ka a na-agba ịgbara visa o mee spai ije kwụọ ụgwọ a na-akwụ ịnọ n'obodo idobe iwu obodo na-asọ so ọ ka mma na ekewara obodo a bịka ọsọ obodo a adịghị ime ọ dị ime na-achọ ebe ya ka ọ ghara ịmụ mbọsị ọrịa ajọ njọ ekewa onye ọnwa na-anọrụ ndị mụ na ha efensi mụ na amacha ma ụfọdụ iwu ndị ugwu ndị Yoruba naghị ama na ha na-atụ mana obodo erugo ikewa dịka ọsọ o nwezi ndị na-emegbu ibe ine anya na ọchị ihe anya nọ na pozishọn a na-ewe ịfọdụta na ofu ụzọ ọchọ ihe na-ewe na-aga ofu ụzọ aba na polisi ofu ụzọ ebekwenye na amị ofu ụzọ abịa na everywhere nevi ofu ụzọ nwanne m nwoke ọ ya bụ onye isi kwesịrị ịbụ onye isi na amị ọ ya ka o rute kịta gwa onye Anambra be anyị mana ka ya ewekwenye ya jerisi polisi ya bụ onye isi kọstatịfa mana ya ewekwenye ya so ịwọchi ịfụ na ihe a na-eme enwezi isi onwezi onye arụ ma arụ adịghị onye Awụsa m ọdịghị onye Yoruba ọdịghị onye Fulani ọdịghị onye Igbo so ọ ka mara ekewa ọbịa udochi ya bikos ama na ije some countries onwe some countries dịchakwa 5 million some na ijizi bekee na-akọwara anyị Igbo sọsọ Igbo ka ị chọrọ ịnụ n'asụ o nwere obodo duga 5 million when they do 4 million when they do 12 Nigeria so ha do 200 million so ibu anyị buru enweghị akpị nwa agwọ n'ime ya osikwa na-agbata because ịwọchi onye nụ nwaanyị na-atọ mụta ụmụ 25 nwere ike ịbịa 10 or 5 awụrụ ndị ọkanegori mana ịnụ ofu nwaanyị mụta ụmụ 5 ofu onye nwere na-enye nsọ ọma ka esi ebiti ya mana ibu anyị buru onwe anyị na-ebitu obodo aka onye ka eke obere aka onye na ebe ọ wụ ihe o dị gị n'uche gị ezigbo aba m bụ Arinze Chukwu Chenwoba ihe a na-etukwana ebe a na-etu m bụ Finofino eze nnụnụ Finofino eze nnụnụ ọ dị ka gị na ihe ị na-eme ihe nnụnụ ịmụ nnụnụ ọ bụ na ị na-anya ya bụ na ụwa anyị nọ bụ ụwa mmụ nnụnụ
onye ụwa ịbịa n'ebe egwuregwu biko o nwere ajụjụ dịgasị m chọrọ ịjụ gị mana tupu m jụọ gị ka ebe isi n'ala Igbo abụ m onye Anambra steeti bụrụ onye ọkụzụ ebe n'ime ọkụzụ abụ m onye Ifite ọkụzụ ịbịa n'ama egwuregwu biko ka m jụọ nke dị ka ibe ya ịhụ ka ala Naijiria dị Naijiria na-agbaghara aghara ọ ga-amasị gị na e nwere Biafra ka ọ bụ na a hazigharịrị iwu jikọrọ Naijiria na-akpọ constitution kedu nke ka mma ọ bụ na ị na-anya n'ibe na-eme n'obodo a ịbụ na asị na ahazie ya na ibe na-eme ka anyị na-emekwa ka anyị na-eli mpeli ma ọ bụ na uche Chineke mụọ ya sị ka anyị na-agwa na Biafra ka ibe niile a na-eme onye ọbụla bilibia nsị gị bata ịbata nsị gị abatara ịma na ihe anọbe gị ma imezie misteki bata ma masịrị gị bata ihe anakwa mmụọ hoo ha. Aha m bụ Maazị Chijioke Ndibe. Maazị Chijioke Ndibe ka ngalaba na okpuru ọchị na ọnụ mara isi n'ala Igbo Esi m ngalaba Enugu steeti Oji River. Ebe na Oji River Ugwu Ọba. Ebe n'ime Ugwu Ọba Ụmụalụ. onye ụmụ ya nọ n'Oji River Ugwu Ọba ịbịa na egwuregwu biko ka m jụọ gị ịma o nwere ka ala Naijiria si agbaghara aghara ugbu a ọ ga-aka gị mma na emezigharịrị iwu jikọrọ ala Naijiria na-akpọ constitution ka ọ bụ na ndị Biafra nwere onwe ha nke ka gị mma Ọ ya aka mma na iwu Naijiria na-edeziri ọfụma na-ahazigharị ka onye ọbụla nweta oke ruru ya ka onye ọbụla nweta oke ruru ya ka ọ duru nwoke mma dokwalụ nwaanyị mma ka ghara inwe ọgbaghara ka ọgbaghara ghara ede. Maazị Obiefune. Maazị Obiefune onye? Nwoone. Maazị Obiefune Nwoone ka ngalaba isi n'ala Igbo Esi m na ngalaba Anambra steeti. Ebe na Anambra steeti Amichi Nnewi South. Amichi Nnewi South. Ebe na Amichi ka ebe ọ n'ime Amichi Ebenatọ. Ebenatọ Amichi ịbịa na egwuregwu biko ka m jụọ gị ile anyị ga-ahụ na onwe ka ala Naijiria si agbaghara aghara ugbu a nke a bụrụ ajụjụ anyị na-ama egwuregwu taa ọ ga-amasị gị na ehazirigharịrị iwu jikọ obodo Naijiria nke akpọrọ constitution ka ọ bụ na ndị Igbo nwere onwe ha dị ka ndị Biafra ha wụ kedu nke gị ka ọ ga-aka mma na emere Ịma na ile anya n'ihe gbasara iwu Naijiria ịhazigharị ya ote na-ekwugheri and ndị a ịfụrụ nọ n'isi achọghị ka a hazie ya so ugbu a ihe dozi mma na-abụ egbuwa onye ọbụla na-abịa oke nwere onwe onye ọbụla nwere onwe ya lara onwe ya Maazị Anayo Ọdịniwe. Maazị Anayo Ọdịniwe. Ka ngalaba isi n'ala Igbo Esi m Anambra steeti njikọ ọka bata ime njikọ ọka obodo a na-akpọ Enugu Okwu batazi obodo a na-akpọ Ire Village. n'ime Ire Village nke dị Enugu Okwu dị na njikọ ọka local gọọmenti n'ime Anambra steeti ka isi ịbịa na egwuregwu iko nwere ihe a sị ka jụọ taa ile anyị ga-ahụ na ọdụgo obodo Naijiria na-agbazighara aghara n'ihi nghọtahie a na-enwe n'ala Naijiria ka m jụọ gị ọ ka mma na nwere onwe nke Biafra na enwere onwe anyị dịka na ndị Igbo nwere onwe ha ka Biafra ka ọ bụ na elebara omenala akwụkwọ iwu jikọrọ ala Naijiria ọnụ nke akpọrọ constitution elebara ya anya degharịa ya ma ọnụgharịa ya ka ọ na ndị Igbo nwere onwe ha kedu nke ọ dịkwa ya ka mma Nwanne m nwoke mantị nwata ihe si anyị ebe na-akwa nwa mụrụ ọfụ mụọ nwa ọfụ ebido ebe ya ala ihe sie ya ala ọdọwa ọdọcha ọdụ gbọwa igbe ogbochie igbe bido gaba ije ka ọ na-egbo n'ibu ya sị na-aga n'ije isi na-aga n'ije iji onwe gị elapụkwu ya ka ọ gaa ije kama ị ga-asọ nwoke elapụ ka ọ gaa ije ọ gala ije gị nwoke nwe onye na-edue nwere n'onwe gị ya nwerekwu onwe gị na ịmaga ihe na-eme na be anyị na obodo a na-akpọ Naijiria ị na-ezi anya kịta ya na-enwe ebe na-emekịta gbaziri onye ọbụla ya mmiri ọ gbara onwe ya mazụ onye ya kpasala sị ka akpasa Jehova nọ n'elu igwe na ọkwa ya ga-agbatazi ọgụ a ebe ọgụ a na be ihe na-eme ka lele ọ bụ nnọọ ya ka ọkwa nnọọ ka anya ka wee mee ọrụ mma nna m makwasị na
na nọdụrọ mma ọkwa nnọọ ka asị nnọọ ka etiwa ka onye ọbụla nwere onwe ya ọbụrụ na Naịjirịa ụsọ ọbụrụ na asụ Naịjirịa wee oli kọntrị emelie ụmụ ọga kọntrị emelie nwere onwe na ọ bụrụ na ya wụ nwa akwa n'azụ ike agwọsị gị gị lapụsị ya maka nwere kpa ngaba esi mba n'ihi akwụrụ m n'azụ ịmụaza gị nwakwa m n'azụ na m na-anabanye na-agbagharị n'azụ adị na ntagharị n'azụ mana njọ gbajie gị ukwu Emenike Emmanuel ke ngalaba isi n'ala Igbo anyị ebe na Enugu ka isi onye Enugu Ezike ebe na Enugu Ezike North Local Government abata na Igbo eze afọ obodo m bụ Enugu Ezike inyi ịbịa n'ama egwuregwu biko ile anyị ga-ahụ na o nwere ọtụtụ ihe mgbanweju anya na-agagharị na-eme n'ala Naịjirịa anya ugbu a nke dịka Biafra na imezigharịkwa akụkọ iwu jikọrọ ala Naịjirịa nke a na-akpọ Constitution n'olu bekee kedu nke ọ dịkwa ya ka mma ọ ga-adị m Biafra ga-aka mma na enwetara ka ọ ga-aka mma na emegharị iwu jikọrọ ala Naịjirịa ka onye ọla nweta ihe nrute ruru ya maka ọ ya bụ ihe so n'ihe na-akpata okwu n'ụka ndọrọndọrọ niile a na-enwe n'ala Naịjirịa ka nke ọ dịkwa ya ka mma ife dị n'ime ya nwere ọ bụ ife kpatara ife onye ọbụla kwuru sị na ya chọọzi ịnọ ebe a na ebe a adịghọrọ ya mma dịka etu mba ụwa si wee mee na onye ahụ kwesịrị ịnọrọ onwe ya inwere onwe ya na onweghị ihe mgbagha dị na ya ya bụ ị na-akwado ka ndị Biafra nwere onwe ọ bụ na ihe kwesịrị irute anyị na-agaghị enye anyị o nwere oge ndị ọkaiwu ndị nke obere a na-eme nzukọ ajụọsị ndị chọrọ nkwado South East ha were aka elu ndị chọrọ nkwado weliri aka elu mana emesịrị asị ndị na-achọghị nkwado were aka elu maka na ha ka bụ ibu asị na agaghazi emepe be anyị so nwere onye ọ ga-adị mma na ife a na-enweta n'obodo gị na ewere na-emepe obodo ọzọ agụ a na-agụ gị ma ọrụ pụta agaghị enye gị ọrụ onye ahụ ga-anọrọ onwe ya ọ bụrụ na ọnwa nkwọ ga-anwụkwọ nwa ọnụ aha m bụ Dan Nwankwọ ka ngalaba isi n'okpuru ọchị na ọnụmara isi n'ala Igbo esi m Anambra steeti ebe na Anambra esi m njikọ ka local gọọmenti ebe na-eme njikọ Enugu Agidi ka aha ama nna gị ma ọ rute chọrọ gị rute na ama nna gị ka ebe ọ esi m etiti obi na-agụ etiti ịbịa n'ama egwuregwu biko ka m jụọ gị ihe dị ka nke a ile ya n'ala Naịjirịa ugbu a ụwa na Naịjirịa na-agba kata otu ụfọdụ ndị mmadụ si na ọ ga-aka mma na emeziri iwu jikọrọ Naịjirịa nke a kpọrọ Constitution ụfọdụ kwanụ si na mba na ike obodo agwụla ha na ajọziri inwe Biafra kedu nke ọ dị gị ka ọ ya ka mma n'ime uche obi nke gị asị m kwuo n'ime uche obi ihe anyị edebe mmegharị Constitution ya na-akpọ restructure ka ihe gagharị ma onye ukwu ma onye nta ma onye nọ n'etiti enwe ihe ndị Igbo kpọ equal right and justice so that ka ọ dịrị onye ọbụla na mma ọ bụrụ onye gụcha akwụkwọ na-achị ọrụ ewere enye ndị na-agụrụ agụ onye ọbụla nweta ebe ọ na-eri nri mesịkwa arụ ozi gbasara ihe gbasara ma na-ekewa ihe ndị a niile bụ gịnị ụmụ ndụ a napụrụ nri n'ọnụ nye ndị ọzọ ma debe ndị ọzọ na-agụụ ma ọ bụ ihe wetara ndị a niile afọ m Judith Emmanuel ka ebe isi n'ala Igbo ebe na Enugu steeti ebe na Oji River ebe na-achị ka ya aha amazi ama nna gị onye amago ka ịwụ ịbịa n'ama egwuregwu biko ka m jụọ gị nke dị ka ibe ya ile anyị ga-ahụ na owo nke obodo Naịjirịa si agbara ghara ugbu a anyị na-ajụ na-asị ọ ga-aka mma na ndị ọbụla nwere onwe ha dịka ndị Yoruba na-achọ nwere onwe ndị Biafra na-achọ nwere onwe ka ọ ga-aka mma na a hazigharị iwu jikọrọ Naịjirịa kpọrọ Constitution eme restructure
hazigharịa iwu jikọ Naijiria ka obodo dị mma ọ nke ga-aka mma ọ na-ahaziri iwu a ka anyị nọkọ ọfụma ka ọ na onye ọbụla nwere onwe ya nke iche na ọ ga-aka mma Ihe ya ka mma ma achọrọ m na anọkọ aghọzie ya onye ọbụla abịakọta ọnụ ebe ide Naijiria ya akwụdokwa ọfụma. Eji wee mara m chief onye na nke Chief onye na nke eji wee mara m Chief onye na nke ya biko ke ngalaba isi n'ala Igbo ke ngalaba na ọnụ mmara na okpuru ọchịchị si n'ala Igbo. Abụ m onye Enugu steeti. Ebe na Enugu steeti si Ojiriva local gọọmenti. N'ebe na Ojiriva local gọọmenti isi ka ebe wa ama nna gị ama nna m bụ ọla na Ojiriva local gọọmenti Enugu steeti. Ịbịa na egwuregwu biko ka m jụọ gị ile anyị ga-ahụ na onwe ka Naijiria si dị na ụfọdụ ndị mmadụ si na ọ ga-aka mma na ndị Biafra nwere onwe ha ka ndị Oduduwa were onwe ha ụfọdụ sịkwa na ọ ga-aka mma ka Naijiria nọkọ ọnụ anyị wee na-ajụ sị ọ ga-aka mma na anyị lebara iwu jikọrọ ala Naijiria ọnụ akpọrọ constitution anya mee restructure ka ọ ga-aka mma na ndị ọlara wara onwe ha kedu nke ọ dị ka ọ ya aka mma na emere ihe mere na ihe ọbụla bụ uche Chineke nye m na ihe m na-aza na ya bụ ajụjụ maka na m nwere ike isi na ọ ka eme otu a ma eme otu ọ yara dị otu a so uche Chineke ka m na-asị ka o mee ma ọ na-ekpere Chineke ekpere na ugbu a ka ihe ọ na-ekpere Chineke ka o mee ka nke wadị ga-agwa Chineke ya eme ihe anya na-ekwu na let the will of God be done. Ịsụwala bekee uche Chineke meenụ. Aha m Innocent wụrụkwa Ozemenam na Igbo. Innocent onye Eze. Innocent Ozemenam Eze ịbịa n'ama egwuregwu biko ke ngalaba isi n'ala Igbo. Mụ awụ nwafọ Imo steeti na mpekere Ọkigwe. Ebe ya ama nna gị si ebe iwe ama nna gị ewe ịlawa ụlọ na ịlawa ya were ama nna gị ka ebe ọ village m ka na-akpọ Umuduru. Ebe na Umuduru ka aha ama nna gị local gọọmenti Onimo local gọọmenti Onimo local gọọmenti ezi nna gị wụ Imo Umuduru Egbagoro Umuduru Egbagoro ịbịa n'ama egwuregwu biko ga-ajụ gị nke a biko ile anyị ga-ahụ na onwe ka ala Naijiria dị ugbu ala Naijiria na-agbakara akara ụfọdụ si na ndị ofe mmadụ si na ha na-achọ nwere Oduduwa gbafuo ndị kasị na-achọ iwere Biafra ndị kasị mba ka ala akwa owuru arịwa biko a na-ajụ ọ ga-aka mma na onye ọla agbakasịrị otu a ka ọ ga-aka mma na ahazigharịrịkwara iwu jikọrọ Naijiria ka Naijiria dịkwa ka ofu kedu nke ọ dịkwa ya ka mma eziokwu esomokwu n'uche m ihe gbasara Biafra na-aga ya agụụ because mmegbu ndị a na-emegbu ya karịgo ebe ọgwụ na ndị Hausa jidere obodo anyị bụ Naijiria na-agbari ya emebi ya ebe onye iwe ọchị ya ndị na-achị achị na ọkwa niile nọ onye Hausa nwere ejide ndị Igbo sọpịa ọ na-ewute anyị ka ọ dị so ọ bụrụ na ga-enye anyị ya bụ Biafra ọ dịga bịara akwa ya anyị ga-aleke ya. Aha m bụ Maazị Ọdịnakachukwu Emmanuel Ọnụọha. Maazị Ọdịnakachukwu Emmanuel Ọnụọha ke ngalaba n'okpuru ọchịchị na ọnụmara isi n'ala Igbo. Abụ m onye Imo steeti bụrụkwa onye Ata nke dị na Ikeduru local government area of Imo steeti. Imo steeti. Ka ebe aha nwa mma nna gawa erute kpọcheche ịhụ gị abụrụ gị. Abụ m onye Ụmụọnọcha Ọpra na Ezeala na Ata nke dị n'ime Ikeduru local government area. Ile anya na Naijiria ugbu a nwere ka ala Naijiria si na-agba kịtịkịtị ụfọdụ si na ọ ga-aka ha mma na ekewara obodo a ugbu a ka ndị Arewa lawa ka ndị Oduduwa lawa ka ndị Biafra lawa ụfọdụ kwa nsị mba na-ekewakwa na ihe ga na-ebekwa ka na-ebe maka ndị alakwa ha ga-achịkwa ahịa na-achịkwa ịghọtara ụfọdụ si na ọ ga-aka mma na ha hazigharịa ọnọdụ iwu jikọrọ ala Naijiria ọnụ na onye ga-aka mma kedu nke iche na ọ ga-aka mma na ọnwụ na emere. Mụ na onwe m bụ Maazị Ọdịnakachukwu Emmanuel enwetara m ohere ịgụta obodo akwụkwọ so mụ na onwe m na-ekwu ime ka udo dịrị n'obodo anyị enwe ihe a na-akpọ constitution ọnọdụ ha enwe ihe na-akpọ constitution ọ ga-aka mma ka anyị ga-achịkwa back to that our constitution mara ebe enwe ya na-eri mperi n'ime constitution anyị emezicha mperi ahụ enwe n'ime constitution anyị Naijiria ga-adị mma enwe ihe na-akpọ ndị oyibo na-akpọ ịbalance ihe equity nwanne nwadị ma mma nke abịa gosimosomo enwe ihe na-akpọ equity enwe ihe na-akpọ equity na Naijiria ebe udo ga-adị ndị ugwu ewere nke ha ndị Igbo ewere nke ha ndị Yoruba ewere nke ha udoachị ya but ihe na-enweta nsogbu ofu ndị bịa ha ka ha rikọtacha ihe niile e nwere na Naijiria so ndị nke ọzọ enwe na-akpọ ha na nwe ya na-akpọ minority ndị minority ahụ iwe na-ewute ihe ahụ na-ewute ha too much but abịa balance charity na equity ndị ọbụla ewere nke ha udo ga-achị na Naijiria ya bụ ọ ga-aka mma na ahazigharị Naijiria karịa ikewasị. Mụ na onwe m Maazị Ọdịnakachukwu Ọnụọha
wụ amanụgo m ihe ọchịchị nyere adị ka m gwabego before enwere m ohere wegatụ aruo mahadum so amata m ihe a na-eme na Naịjirịa so m na-ekwu ka udo ihe ga-eme ka udo chia Naịjirịa ọwụ ihe gbasa ga-awụ isiokwu ọwụ ihe nkwuru mbụ ihe na-akpọ equity to balance ime ihe niile ka ọ nọ ụzọ ụdachia Josephat Nweke nwoye nwoke abụ Igbo nwoye nwoke ke ngalaba n'okpuru ọchịchị na ọnụ mara isi n'ala Igbo abụ m onye Aba onye Aba njikọ ka lokal gọọmenti Anambra steeti ịbịa na ama egwuregwu ka ọnụ mara ama nna gị ọwụ na-asị ka alaba ụlọ ka ebe iwu ama nna gị ama nna m njikọ ọka Aba n'ime njikọ ọka ka m chọrọ nke dị ka nke a ile a n'ala Naịjirịa ugbu a ọ dị ka Naịjirịa na-agba kata ụfọdụ na-akọwa na ọ ga-adị oke mkpa na ọnwụ na-ekewasị Naịjirịa ka ndị Arịwa alawa ndị Oduduwa alawa ka ndị Biafra lawa ka onye ọla nwere onwe ha ụfọdụkwa nsị na mba na ọ ga-adị mma na a hazigharịrị iwu jikọrọ ala Naịjirịa wụ kọnstitushọn anyị ka e nwere ike eme ebebere ugobere nke si be egbere ya egosi ebe ọ ga-ebe na ọhịa chọrọ ka a hazie na ọ ga-aka mma na a hazigharị iwu nke akpọrọ kọnstitushọn jikọrọ ala Naịjirịa ọnụ na ọ ka mma karịa esi na-ekewasị Naịjirịa kedu n'uche gị ka ihe chere ọ ga-aka mma n'ime ha abụọ aka mma maka ndị nna nna anyị mgbe ochie ha biri ụwa ọfụma ife ọbụla anyị emeghị n'usoro esi n'ebe ewepụta ọchịchị si n'ebe ewepụta mee ife niile ozuo onye ọbụla ya ọtara eme ya n'ụdị ọya adị mma mana kịta na na-emezi ya esi ovu ebe ekpokọta ndị ọchịchị so ndị ọzọ a na-ewezi iwe ruto gịnị na-emere ya ka o si wee kwesị ekwesị onye akpata ọgba aghara ji adịla ọ ya amasa na ọ na-eme ihe mee ya ndị ọbụla na-eketa oke nke ba ọ ya aka mma karịa ikewa ekewa na ọ ka mma na anyị hazigharịrị iwu jikọrọ ala Naịjirịa nke akpọrọ constitution megharịzie reform na restructure ka Naịjirịa nwere ike na mmụọ nsọ ovu ibe so anyị nwa na onwe anyị ihe emekwa ụdị ya ọ ya adị mma afọ m bụ Maazị Nnamdi Ekweọba ke ngalaba n'okpuru ọchịchị na ọnụ mara isi n'ala Igbo esi m ụmụ eze Anam nke dị n'okpuru ọchịchị Anambra West Anambra steeti aha ama nna gị Ụmụanneke ịbịa na ama egwuregwu biko njọ nke dị ka nke a mgbe ile anya n'ụwa ugbu a o nwe ka Naịjirịa si na-agba kata ụfọdụ si na ọ ga-amasị ha na-ekewasịrị ala Naịjirịa ka ndị Arịwa lawa ndị Oduduwa lawa ndị Biafra lawakwa ke ha ụfọdụkwa si na mba na-ekewakwa na ihe ga na-ebekwa ka na-ebe mana ọ ya aka mma na ha bịara hazigharị iwu jikọrọ ala Naịjirịa ka onye ọbụla mara ihe ruru ya n'ala Naịjirịa kedu nke iche na ọ ka mma nke ọbụla a ga-eme udo wee dị mana nke ga-akatụ mfe ime bụ imegharị iwu dị Naịjirịa imegharị iwu n'ihe gbasara nchekwa n'ihe gbasara ọchịchị na-aghọta emegharị iwu n'ihe gbasara nchekwa emegharị iwu n'ihe gbasara ọchịchị ihe na-enye nsogbu n'obodo a bụ ebinye aka ma atụọ akwụkwọ ndọrọ ndọrọ ọchịchị onye na-ekwesịrị ịnọ n'isi anọrọ n'isi anọgide onye gbara onye nke ịnọ tabụrụ onye nke mbụ ọ na-enye nsogbu aha m bụ Maazị Edward Ejike Enonwu yes ahụ ha si Igbo were Igbo gwa m ihe kpasụla m iwe na-ewe m na ihe anwụ na-achị nwanne m biko kee ngalaba n'okpuru ọchịchị na ọnụ mara isi n'ala Igbo esi m from Enugu esi m ngalaba Enugu ebe n'Enugu gị ọgwụ lokal gọọmenti ebe na ọgwụ gị ihe Chicago Mvene ihe Chicago ma Kingdom ebe isi ọba nwa ama nna gị ịbịakwala ile anya n'ala Naịjirịa na ị ga-ahụ na Naịjirịa na-agbakọta ụfọdụ si na ọ ga-aka mma na akpụwara obodo ụzọ atọ ka ndị Oduduwa alawa ndị Biafra alawa ndị Arịwa alawa ụfọdụkwa si na ọ dịghị mma ụta na o kwesịrị ka a bịa hazigharịakwa iwu jikọrọ Naịjirịa nke akpọrọ constitution ahazigharị ya na ọ ga-aka mma Naịjirịa ke nke iche na ọ ga-aka mma na ọwụ na eme ya na ọ ga-aka baa uru ma dị mkpa n'uche nke m asị m kwuo aya m achọ ka ahazie ihe a ndị oyibo kpọọ constitution ma ihe a ha kpọọ referendum
ka a hazie ya ka a malụ ka a ga-esi wee na-eme ya onye nke achịtụkwanụ onye nke achịtụkwanụ ya wee bụrụ na ihe a na-eme na-aga ọfụma ka ọchịchị zuo oke maka na ọ bụrụ na a hapụrụ ya ofu onye otu a na-abụ ekechi ọkwa dị n'ime obodo anyị bụ Naijiria ọ bụrụ otu mpaghara bụ ihe na-ewerucha ihe niile dịka chief of army staff chief of ịmago nnukwu ọkwa dị n'obodo ọ dịchara mma ọ na-amasị m ọ ga-amasị m ka egbuwa ihe anụnwa ka o zuo onye ọbụla ka e wee na-arụ ọrụ ịhazigharị iwu jikọrọ ala Naịjirịa ga-aka gị mma ịhazi iwu jikọtara Naịjirịa ga-aka anyị mma ekwa m Ude Wachioke ka ngalaba n'okpuru ọchị na ọnụmara isi n'ala Igbo esi m na Enugu steeti n'obodo a na-akpọ Nsude n'Uji local gọọmenti area ịbịa na Nsude ahụ m onye ugwu akụrụ dị n'okpuru Nsude ibe ugwu akụrụ ahụ m onye Ụmụagharaba na ugwu akụrụ village na Nsude ịbịa na ama egwuregwu biko mgbe dị ntakịrị ọkwa ị gara nke a na-agba ọta aga m ọta akara tupu m jụọ gị ihe gbasara ọta ka m jụgoro gị ụfọdụ si na Naịjirịa na-agbaghara ara ugbu a otu ọ na-agbaghara agara ụfọdụ si na ọ ga-aka mma na ọnwụ na-ekewara obodo a ka ndị Arewa lawa ka ndị Oduduwa lawa ka ndị Biafra lawa ụfọdụ kwa nsị mba na alawakwa otu a na ihe na-emekwa ka na-ebi maka ọkwa ndị a chịkwakwara ndị emegasịkwara ha ga-alakwa ebe ka ha megasịkwa ha na ọ ya aka mma na ọ bụrụ na abịa hazigharịa akwụkwọ iwu akpọrọ constitution chịkọrọ ala Naịjirịa hazigharịa ya ka ọ dị mma na ọ ga-aka mma kedu nke iche na ọ ga-aka mma ọ na-ekewara ka ọ na-ahazigharị iwu Naịjirịa ka Naịjirịa kazi akụzi dị ọfụma ka nke iche na ọ ga-aka mma asị m kwuo adị m asị na ọ ga-aka mma ka onye ọbụla na-abịa ya onye ọbụla chụwa ndị be anyị chụwa ndị be anyị ndị ugwu chụwa ndị ugwu ndị ofe chụwa ndị ofe ka udo dị n'obodo ka udo ọ ya gị ga-eweta udo n'obodo anyị mana kemgbe anyị na-anọ na-achị ndị be anyị anaghị achị ọchịchị anaghị elu ndị be anyị aka ọ dị aka mma ka onye ọbụla ndị ọbụla na-aje chụwa be nke ha afọ m bụ Nwagbuo onye kachi Nwagbuo ya ndị mmadụ ji mara m ebe a bụ kachi ịbịa na ama egwuregwu biko ọkwa iwe onye Igbo ọfụma ka ngalaba isi n'ala Igbo esi m ngalaba Anambra ebe na Anambra steeti na-agụ ata ebe na-agụ ata n'Ụmụchu esi m n'ọzara Akụkwa ịbịa n'ọzara Akụkwa ịchọọ be ndị be Nwagbuo ịchọta be ndị be Nwagbuo ịbalute be Innocent Nwagbuo elute be Innocent Nwagbuo eju eze kachi ile anya n'ala Naịjirịa na-agba kịtịkịtị ụfọdụ si na ọ ga-aka mma na ekewasịrị Naịjirịa ka ndị Arewa lawa ka ndị Oduduwa lawa ka ndị Biafra lawa ụfọdụ kwa si na ọ ga-aka mma na elebakwara anya na akwụkwọ na ọnọdụ iwu jikere ọla Naịjirịa na ọ ya ga nke ha kpọrọ constitution review na ọ ya aka mma na emere ya kedu nke iche na ọ ga-aka mma ọ na-elebara anya na ọnọdụ iwu jikọrọ Naịjirịa ka ọ na-ekewasịrị ala ka onye ọla lawa ke nke ọ dịkwa ya aka mma na emere nke ọbụla emere dị mma kama nke kachasị mma n'uche nke m bụ si kewa onye ọbụla bụrụ nke ya lawa ndị Igbo be anyị ekene m unu afa m bụ Zak Ọjị onye ji ife onyonyo ndị Nollywood wee malụ ana m asị unu kilibe na ife onyonyo a na-akpọ ama egwuregwu kilisie n'ike maka na ọ magburu onwe ya ekene m unu mma mmanụ ndị Igbo be anyị daalụnụ